na-asị unu daalụ ndeje daalụ so ka isi egesi ọmalịcha egwu ahụ kịta anụ a erutego mgbe anyị ga-eji wepụta ife nji maka ya wee bịa tụpụta anya bụ ife ntinye n'ime akpa ịghọtago tọye sie nnugwuguru nji wee pụta ka anyị maa ka o si wee dị so ebe ọ bụla ị nọ na-ege m ntị cheta na ị nọ na Volt 104.3 FM kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ebe a wụwa mgbede anyị ebe anyị na-eji nwayọ agwa onwe anyị okwu anyị adịghị agwa onwe anyị okwu na-emerụ mmadụ arụ ma okwu ya afọ anyị ụfụ n'obi ị ga-eji nwayọ without ime ka okwu onye ọzọ dị ka ọ na ọ bara uru mana gị nwa na-akọntributu kwanụ mekikwa sure na ị gelu question ntị gaa straight to the point ọ bụ na o nwere aka ịchọ ịkọla but make sure na ịzakwalụ ajụjụ si ya wee bịa ka anyị hapụ ị na-adị confused ka anyị hapụ ị na-enwe controversy na station anyị ma ọ na channel program anyị so otu ọbụla o si wee dị na-asị gị daalụ ịghọtago so n'ụbọchị nketa ife m ga-eji maka ya wee bịa bụ ịkpa asị ịtụ ilo ịkpa asị bụ hatred ịtụ ilo bụ ime gịnị imeki mmadụ your enemy alright so because ị kwesị ihate mmadụ before ime ya gịnị an enemy ịma nnọkọta nnọọ your friend ya bụ na o nwe ife onye ahụ mee gị mana tupu ihate mmadụ onye ahụ abụrụgo gịnị an enemy onye ka o ji wee bụrụ na a na-use the word hatred na-asị ndị mmadụ dị careful because that word okwu ahụ shiri ike onye ka o ji awa onwe ka mmadụ si eme iftesi na nhate gị na mkpa ọgasị ma emechicha gị ife mezie onye ahụ ọ bụrụ nsogbu for so long as na nwee ndị witness mgbe ị na-ekwu datin mgbe ihe ya eme onye ahụ ị ga-eso na ndị agha akpọ abịa asa ịsata ha ọnụ gị ịlarụọ na nga inweghị ego ị ga-eji beelu onwe gị eduru gị jee court afind ya gị guilty ifrozi nke gị ekpomego so onye ka o ji adị ezigbote mkpa ịta ile eze tupu ikwuo okwu make sure na ị na-echeki okwu ị na-agbakọ ewepụ ekwu ịchọ ịgwa mmadụ ibe gị tupu ikwuo ya maka na okwu ịgwalụ mmadụ adịghị ewechi ekwu ya azụ okay so ife nji maka ya wee bịakwa ife nchọrọ ikwu maka ya exactly kpọmkwem bụ gịnị ndị nne na nna bụ na fapụtafasị ụmụaka tụkwa ndị ha na-atụ ilo ya bụ the enemy of my enemy is my enemy mana ụmụaka amara ihe but unfortunately ya ndị nne na nna bụ ife na-akụzisi elefa ife ndị a niile on the adult nọ n'ụlọ bụ ife na-eme ka ụmụaka mata that na ịkpọ mmadụ asị mother or asị father or asị sister asị onye ọbụla fama na fanwụ na onwe fa kwesịkwara ịkpọ onye afọ ilo ajụjụ m taa bụ ọ dị mma ajụjụ m taa bụ o kwesị onye ilo ikwesị ime ka ndị nọ gị n'akụkụ tụọ ọfọ ilo mana ihe ndị concerned about bụ ụmụaka na-etonite maka na ụmụaka aka bụkwa na ụmụaka ife ọbụla brain fa gwa afa bụ ifefa na-eme because ha emego gịnị ha eweta gị from somewhere tinye ya na brain ha brain ga-enyezi ifefa ha gara ya atụtụ at that time ha enwebeghị the willingness i-control ifefa na-eme ọ ihe ha ekwesịghị ime na ifefa kwesịrị ime so ajụjụ m taa bụ asị onye na-ege m ntị asị onye ma ife asị onye ma n'ụwa dị ajọ n'ụwa dị wicked asị onye ma dat na ị kwesịrị ị na-ezelu mmadụ eze asị onye ma dat na ị na-adine wite ekwensu na ị kwesịrị iji ogologo ngasị ilo na nwatakịrị kwesị ịtụ ilo onye ọbụla nne na nna ya tụrụ ilo kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ile enwe eze oweke ama m onye nkezi egwuregwu a ile enwe eze amarụ m maazị m onye gụrụ ya bụ egwu mana ọ bụ na mfu egwu ahụ achọrọ m ekpe ya ile abụchi ka mkpọ ile abụchi Celestine ukwu nnacheta azụ enyego m unu nọmba unu ga-akpọ nnacheta azụ na-akpọ m 0706 048 5853 kpọọ na 0915 570 8347
na-anacheta aza gị n'ebe ọbụla. Ndewo. Because some more or also the north, cultural north, colonial north, it would have been different. But let me call him and speak to him now that I'm on break. I'm on musical break. I'm over there on phone. I paid for it. I'm supposed to get every part of that fan complete. So it's just the nuts. Manisna.
Anachetego mazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ tupu m gaa break ahụ. Egwu ahụ mkpọrọ bụ Ilo Abụchi Celestine Okwu, and ọ bụ na ị gere ntị n'egwu ahụ, o nwere one or two things ị ga-epiki from ya bụ egwu tupu ị kpọọ m na phone, maka na ọ na-adị very important na anyị na-eme ụfọdụ ife, anyị na-asa ụfọdụ okwu, anyị na-emekọ ihe with mmadụ, o nwere ihe na ihe anyị kwesịrị ịma ka o wee nwee ike daba. A sị ka emebe ife otu o si wee dị anyị n'obi, iche na anyị ga-enwe agbata obi, anyị ama nwe neighbors, ịghọtago? So ọ dị oke mkpa na ọ bụ na o nwee ife ịchọ ime ase mmadụ, and ịma na mmadụ ibe gị mee ya na ịma like ya, zeeli ya. Mana dịka nsi wee jụọ, ilolu n'ilo atụrụ n'ezinụlọ tụkwasị ụmụaka atụọ ya, tụkwasịkwa onye na ndị parents ya ọ ndị nne na nna ya na-agba ọgụ na mgba. Ichelu na ọ dị mma otu ị nọ kịta, ịmụrụ ụmụaka, inwe onye gịnị adịrọ mma, ịpụta na ịtụpụ ụmụaka na sịfa fefuru mpa oke na mma oke, mụ na ya adịrọ na mma, anakwa na fa ife, ekenekwa na fa n'ụzọ. In fact, efufa ka fa na-abịa si ụzọ nke ọzọ, anwakwa ha bụrụ ezigbo mmadụ. Ọ ihe a bụ ihe nne na nna kwesịrị ime, ọ ife dị mma, ọ ife ziri ezi, ọ dị n'anya ya na inwe onye ilo as a parent. Gịwa na onwe gị bụ nwatakịrị, even gị nwa na-ege m ntị bụ adult, o nwere onye gị na ya dị na mma kịta, maka na o nwere onye mutual friend ọ na-atụ ilo, gịwa na onwe ga-atụkwasịkwa onye ahụ ilo. Ọ ihe kwesịrị, kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Hello, ka ime? Good evening. Ka afa gị na ebe isi akpọ m? Afa gị bụ gịnị? Nnọọ onyi. Gaa n'iru. Ọsịsọ. Onye ilo. Onye ilo. Ọ naanị ya mere ihe nna na mmadụ ọzọ emenube.
Check my bag. Nyabo. Igualia. Dalo so. Dalo. And don't we can go on any advice. Solicitor. Atukwo gi la ga sigi na onye nke a na support kwa mmafa o. Akwa efe onye a. Like unine join ya no full bandwagon. Hello. Good evening. Ke kime? Ikenna no. Mama na papa mo gina mo na fa atrona mma mo na ge ale ekele when kwa kan like ya ge what you go na nti age man of faith because all that man all that no job na nti your faith e maron ke ya parents kwa amaron ke ya parents kwa gina what I can more. When you put my full parents, nine, they come and put you on her. Okay. More before this song. In fact, on them, I'm a lot of experience. Before this song, it's an evil uncle. Because they have that uncle. On them, that in a MSDN. Enough one on them, make it their father or their mother. I will not allow my children to be close to that person. Any place people just give space. Don't allow any connection in the agreement. So ị na-akọwa na ọ dị mma. Ị na-akọwa na ọ dị mma. Yes, because I'm not the one your parents were. Yes, because our mama they will be got what I know now. I used to know. Now what I can more for me or can't tell me. Or can't tell me. Because I am from Naganaya. I'm not Waganaya. Especially an Iguaya. I'm teaching her that more about change the more can't tell me. Because I'm not a father. Why? Or young one or some more. Because someone, I'm only at the rock. Dalo. Alright, so nyawa na-ekwu because na ọmara ezinụlọ isi na ya wepụta na the thing bụ ilo nne na nna ya ọgọ na ịmarọ nke agwa gị. Nyawa na onwe ya na ndị befa gwakwuo ya na o ya ewelu nya bụ ife agwa ya maka na amarọ nke iji abịa. Alright, 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Kewe. Ejiado poil. Okay, iwu ga-ejita. Idi uchu. No. Ka adem oyi ka afa gị na ebe isi akpọ m. Keka ndị achara mi. Mmiri azụ na olutekwe side unu.
Sọsọ unu ma ihe unu enigwe ji. Enigwe a ghara aka taa hara ya side unu. Ndonu. Hmm. Hmm. Okay. Nwada Dera anụ m ihe ikwu. Daalụ. All right. N'ụwa anyị nọ kịta amarọzikwa m na obi ọcha na-esevuzikwa mmadụ mana ọnya ka m ji ebute ya bikos anyị ma echego m ihe iru chee ya azụ chee ya akụkụ chee ya n'etiti maka na inwe ike isi inwe ike decide ya nnọọ asọ onye ịmagote onye itetu unu nwetụrụ sensị decide ya ka ime ife si gị n'obi si mba ka ihe ọkwa ndị ịmago ka ike n'ebe gị na fadị mma na ife dere fadere na nne na nna gị not gwa inwezi ike ishizie na ya n'aka na anyị. Hello. Good evening. Kime? I'm fine. I'm okay. No. Okay. Gani. Ka afa gị? Alụm Daberechi. Yes, Alụm Daberechi. Yes. No. Okay. So you are the only from like the in the Dalo. Yeah, because some parents maybe had a man named has shown a high clinical data. We have so much about it. What a very parent create this a bureau. What a very alternative. What a very from like from open and penny bureau. One of the other had a year 15 of 18 years. Emmanuel like wickedness in Kenya has too much. So here that was one of the even here na if you like when some parents have about my camera. Now the chair not a not a good almost now for your now for your life. If you look over your coach, because the going to go here, the man may not be in our room. A mother about to my deal, the other boy and coach. They are the wrong. He gave me up in the mother will. Or talk to go yard here no able to you. I'll bring you much. You can't throw much make a push in a view. I can't done a cushion in the church about forgiveness. Well, the name will speak of forgiveness in the lawyer. Manoya Hamankitan is a chineke. So, you had to come out. You have Monty in the butcher. Or you have the name Yakusha. Yakusha, Yahad in Yaka. Because not a very parent, I will not be here to 5 years. Or 4 or 5 years. You know, could still get a bureau or a toxic something like that. But what are you asking to do? Okay, you're going to go. So, living against this radio station now, the modern New York. Open the command is to it's the normal go to any more over. Yeah, has my suggestion. Thank you. Dalo so. Dalo. Alright, ịnụgonian ọ dịrọ mma iro ibutele ibunye ụmụaka gị ha tonitezie ka eko ya dị ụdị ndị a ka ọ ga-abụ apụta na-enye gị silent treatment iche na ọ dị natural ị gaghị ama na ife amụtala amụta because why ịmụzigo fadat na it is okay ịgbachipụ mmadụ nkịtị in fact na ịchọ izere onwe gị ịchọ ịnọrọ onwe gị na ọ dị mma nnọọ na ọrụ onwe gị nọ sie ya ike na ife o kwesịrị ịbụ. Alright. 0706-048-5853 my one at 0915-570-8347 0706-048-5853 my one at 0915-570-8347.
Hello. Good evening. Kime. Ifo? No. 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 Adamoma. Maka na iyele onye iri ọnụ. Since gịnị afụnube? Akwa ibidokwa nke gị. Ịmụgo nwa? Ịmụgo nwa? Ịmụgo nwa? Maka na iyelo mmadụ ọnụ. Ka gị na onye a Swedi related? Keku Swedi related? Last born ma ọ mee gị? Did you mara? Ya bụ your cousin now. Oh, cousin gị. Hey. Daalụ sọ. Na mana ọgwụkwa ndị na-ete ka ihe a very far. Kezi ka itichela onye nke a ihe itiri ezuru na ịgbabazie certificate ya ọkụ
ọ dị ka o nweburu ihe na-esegbu maka ihe abụrụzi maka na o kene mmadụ good morning. Ọ dị ka onwe ihe dịvu ya n'obi since ọ mara ka ọ ga-eso egwu anya bụ nwatakịrị o mee gịnị. Hello. Nnọọ. Adị m mma. Ọ dịpendụ ụdị esemokwu dị na mana o nwere esemokwu ga-abụ ọ dịrị kemgbe bụ nwata sị ebi na-etunte ihe eme na onye amagasịrị gị ya mejọrọ unu n'eziokwu ịghọta onye amagasịrị gị ọzọ mma gị gwara gị ya fụrụ gị n'anya ọ laikara gị onye nwa bụ chukwu uru ma nna gị bụ ndị chukwu hụrụ anya n'ụwa a na-ekwuzi nke bụ n'igwe ịmara ọka ahụ ịghọta na ọ gịrị obodo nke dupụtara gị ụwa obodo ihe ọ bụla ọ gwara ka ọ hụrụ gị n'anya wee gwa gị n'ebe so ị na-ekwu na ọ dị mma whether na ịfụnanya dị n'ime or not ihe ị na-ekwu na ọ dị mma i extend your enmity ị nwere ebe ọ bụrụ na ọ dị mma ọ dịchara mma dipendị na esemokwu dị dị ya o nwere ụdị esemokwu ka bụ ọ dịrị nne gị dịtadịrị ihe ịgwago ya ekechakwara onye a mana ọ bụrụ n'obodo n'ebe a ama mmadụ na-agba na-eso okwu ebide ha na-anụ ọgụ mana ụmụ ha na-ejekọ skuul na-emekọ eri na erikọ ma ofu efere mana nne na nne onye nke a na-arụ ọgụ ebide echifo ihe na-esere gị oke nwere isi adị ụmụazị amadịgo gati na esemokwu ahụ na ọha ha na-agba ma ọ dị nwere gbasara pa ịghọta nna aghọta ihe na-ekwu so ọ dịpendị ụdị esemokwu dị na data famili ịghọta esemokwu dị ebe ahụ mne gị kwesịrị ịkpachakwara onye a ịghọta ọ bụ na nke elekere like anyị nkịta ga nwegodo nke mere ebe anyị wee gwa gị okwu like anyị ụmụ onye tiri anyị poison na na-akpụ mmanụ dịrị odemegbu yes so mmanụ yọcha akpụ so akpụ a mmanụ yọchara ka o si ejime m nwunye ya mụrụ nwa izizi ọbụdụtụ ụmụnne m ndị ọzọ bata anụ ka mmanụ si ya akpụ afọ ọ tinye na mmiri ha taghị na chaba blak o tinye na mmiri ha taghị na chaba blak o wepụ dị ya akpụ wụsara ewu anyị dị tụpụ mana ewu a riri ewu fuo ekolochi so onye mere ihe anyị na-agwa m nkịta na ọ bụrụ na achọpụta onye mere ife a na nne m ga-asa anyị na ya dị na mma mba ekwesị ịchọpụta onye mere ya ekwesị ịchọpụta nke ị ga-eji wee gba mma gị mana ọ bụ nwata sef nne gị sị gị kịta mmadụ adị na mma ị na-etolite ị ga-eji uche gị mara na okwu a nne gị gwara gị ịghọta na ezigbo ihe ọdịdị ya so ezigbo dị ọdị ebe ahụ so na ọ dịrọ so o nwere nke na-adị mkpa nwee nke na-aba n'ụghọta onwe nke ndị banyị nọba anyị kịta mmadụ na-aba na anwụ ga-ebido echigoro mana ụmụ ha nọ na ofu bịakọrọ na nwụrụ onwe ha ịghọta na-eri ife atasị afọ ha na-abụ na-aba mba ejewe ịghọta ha tụrọ kie ha amaghị ihe na-esere okwe nwere isi so mana ụmụ nke ga-abụ ọda pụta ịghọta so iji nwaanyị chara onye amakwa na onye abụ ezigbo onye iro daalụ Chinwokwu daalụ sọ and of course ọ bụ na ifeluzie ọnwụ na ndụ na ọnwụ nke bụzi na mmadụ na-ewelụzi ndị mmadụ na-eti ya biko nwa gị gbaba ụmụ gị gbaba you don't necessarily need ịbịa kọbalụ fa ife menụ ịghọtago because enwe ike ọ bụ na a na-enweche bad parents anyị na-ekwu ya enwe some parents dị very bad mana offspring ha by the grace of God Chukwu na-ewepụta one or two ịghọtago ọ na-adịkwa mma chọọ izele ekwesị izele ya ma ọrụ ya niile including ndị agents na ndị na-reincarnate asị magon ife ọbụla fabụ na-emejọ mmadụ mana ihe dịka as simple as greeting ịgafe ọ bụrụ na o nwere ike esi akụziri ụmụaka kene onye ahụ na-agbashi ọsọ ike mgbe mpempe anyị ga-asị gị ikene mmadụ enekwana anya n'azụ anya ahụ iyi ene n'azụ ka ị ga-eji wee malụzi ya na onye ahụ a na-enye gị aka ka ọ na-enye gị ụkwụ ka ọ na-enye gị bred ka ọ na-enye gị biskit ka ọchị ikene onye marọ na-eme gịnị na-agasị ikene onye ene n'anya n'azụ ikenekwa n'ala adult onye marọ ịmara ya so long as na ọ bụrụ ebe nzi gị jee ozi na-eme gịnị na-agasị ike ọsịgodo gị bịa na-asị ya na ị na-abịa na ị na-eje ozi na-ejeshi ike ọkwa ya bụ ihe help ma even as an adult kịta onwe ike na-aga kịta anụ ịmago ụmụ nwoke ga-afụnụ gị na bọt ịpụta ọ bụrụ na ị bụ onye mgbe niile ekwuru ga-efe ntị maka na ị bụ ezigbo mmadụ
ịma na ebe ahụ ị na-eji ma nlu ya onye ọbụla kwụsịkwa n'alụ gị n'ụzọ because you cannot say no because na ịmara ka ị ga-eso ejisi onye a na ọ dị gị ọsịsọ ije ahụ ị na-eji ma nlu n'isi ije ahụ ike na-eketakwa ndị mmadụ n'ụzọ arụ ga-agbacha gị so mana ọ na-adị mma ịpụta as a parent bido n'oge na-agwa nwatakịrị na onye a bụ stranger onye a bụ onye a onye a bụ onye a ọkwa ịfụ mma ikene ọ nwanne mpa gị mana ikene ya na-eme gịnị na-agasi ike don't worry mgbe ị tole ị ga-aghọta because of course ọ bụrụ ihe niile ka a na-agwacha ụmụaka enwere nke ihe ejeje shia nwatakịrị ejeje ịkọdete ụmụaka a na-ekwuko ọkwa ịfụ between age 3 4 5 6 time ahụ reporting ọkwa ịma ya na-ame reporting speech time ahụ bụ reporting age ụmụaka ihe ọ bụla ikwe n'ala ha ya evuri otu ahụ jekọla ntị fa nọ na klaasị kọla enyi fa nọ na klaasị jekọziela onye nko jezie kọlụ nwa onye ilo gị nwane so nwee eji nwatakịrị ga-elu isi ya ihe a kịta mee ya otu a mgbe ị tolitere ị ga-aghọta why and ọ ga na-eme ya do you know why because ọ chọrọ ịma ife melụnụ ihe melu kedu ihe melu nji emeri ya ihe a na-eme kedu mgbe ọ ga-ebe achọrọ m ịma ife mere ya melu nji emelu ụdị ya and ọ bụrụ nwatakịrị na-erube isi ọ ga-ege gị ntị without asking questions. Ka ime? Good evening, no. Ka afa gị na-ebe isi akpọ m? Afa m bụ ndị mmadụ ka a na-aya esi m Enugu akpọ. True. Ọ mmadụ ka a na-aya. Topic tata ma mma. Daalụ. Mana ịma na okwu iwu okwute bụ ụmụ iru na-abụ. Isi dị nke ọzọ na-ene ya ọ dị mma. Isi dị nke ọzọ na ya ọ dịrọ mma. Yata. Maka ndị about here out of experience. Yata. Enwere one of my cousin, yeah, English cousin. Mgbe anyị na-eto eto, my father and his father sịrị anyị na so person zeria amụ ya na mbara amụ Enugu ukwu. Okay. Na so person zeria. I said that the reason. I said that I don't want the reason, but run for your life. I will now able. After last year December, this my cousin said, "My age, money take decision on his own." Our father has my father decolate. His father decolate. Our father will reason I get zero, so keep away from those people. Upon I keep marriage with them, but for one to be on safer side. The question on what you have na church on aga, because what happens the Catholic on aga, Okana Fuso. Church on aga, in Ghana, nobody sharing any. On 27 December, that woman has said the point now, but I saw the KD address. Or come on, a piece of Okumaru. The boy said, Mamma, another, or ba. In the Luma, Manoroman really cost his life. Because that night, I put an hour ago, about poison. The person now poisoning her pretty okay. Come on, you know who gave it to me. I see from here now, soccer. Obulafo. I come in by now, Obulafo. About poison. After couple of poison cause like, Naquia Boga. Naquia woman here. So sometimes, like I said, one should be careful. Or block your father or your parents never issue somebody to join now. But once your parents say keep away from such person, how would I know reason? Waluche. Mencia. It's like you to the Benny Malo. You know, let some people from our side. Some families, there's a father, the same family. To now, when two are the family, their mother and their dad, never can have. Because anyway, I can't about wash. Oh, Uchemba Pania. Okay. Man, on a church. So, I'm in the second, long you now go where I took that. And when he get a solution, when open up your life got stage. Mana that your cousin save you ka dey ndo ro now. Oka dey ndo man na. O ma nwete. Oka na okpoke amaka. Okpoko duru obala. So oka na okpoke I want to fight just to retain him. The other. Now give me an ekpo sigi
no got only to do when we make a down cross on Apple Gate. I was just that but I saw the Kiga or smoking car or we got many as in Canada and in our fools or and what an enemy. and when they constantly in the Bible, you take your enemy as your friend. Whenever you go Bible, go for my. If you don't go Bible says, I don't buy back to Jesus here. In case a nigga or say no season or so the activities in a season. So, sir, when you get with season, yes, season. When you get with go, or one city is a season or get season number one. Or a blue check out for him to be on the safer side. Thank you. Dalo so. Dalo. Oh ya, ọkụ wee na-afụ. Asa okenye o, ihe izegide asị nwatakịrị zetia. Asa okenyezi. Ikweshi ịdị very, very wise. He make an enemy of the person doesn't mean na eba na something lie. Akpịrị butere ya nke a maka onye abụ onye ị na-eze all your life. Ijezi eje ịnwazi chi gị. Why not mgbe ahụ ị gara ijirigodo anya taa because as an adult ikwesịgo ka ị na-etonite ruo stage ahụ. Na mmadụ at least ndị village ekwugo na onye a na-eme aka n'abụ. Ịghọtago? Ọ na-eme aka n'abụ. Tọọ n'anya n'ala. Kedu ihe iji eje nwa alụchi gị? Kedu ihe ijere ije nwa alụchi gị? Ihe kala ime bụ gịnị? Ịba ikene ihe anọlụ dị 10 minutes ị na-ana ọ dịgo ọsọ ị na-akpa ego. Adị anọ nkịtị wee na-akpata ego. Si na ọ dịgo ọsọ na o nwere ka o si wee dị na o nwere business ịmago na o nwere something na-enwekwa ike sef azachala ụkwụ gị sef were okporo ụkwụ gị maka ndị a dị wicked o nwere ihe ha apụghị ime. Hello. Alright, Ikpo pụọ ebe radio set gị dị. Ikpo m pụọ ọ bụ na ị pụrụ ebe ahụ ọsọkwa ya bụ na ị nọ 100 radius away from your radio. Oge eme gịnị ọ ka ya enwe ị ga-apụ kpata from that room entirely. Ọ bụ na ị chọrọ ama m na ị chọrọ ị na-anụ onu gị na radio. Ọ na ịgbatịnata radio gị before you pick your call. Hello. Hello. Ka ime? I'm fine. No. No, alum dabeluchi. Ite gịnị? It's not the Ganir. Dabelu. Hello. Alright, Sikek Machimazu bomb na 0706 048 5853. My one na 0915 570 8347. Hello. Kekime. Good evening. No. Dalo. Agbanyitekwe mo. When I have again a beast at my no. You miss be mom. Ụmụaka ndị ilo fatokwa ofe ilo. So now I can find the DML decides so I see that Moka is woman when I am mad. So what I know. After every so it's okay. Same mom, you will mind. But by then one was the age of 15. Now to my idea because I'm one person now like can you just come for easy I can find the reason why you is never for them it's a tough time. Who can make it?
ya mbọsọ nwụrụ site na ngwa gị ịfụ na Chineke anyị na-afụ ya chi ọbụla ị na-efe esi ike ma aka gị dị ọcha ị ga na-abụ victory aha gị ga-abụ victory man ọtago so because this man mechara mgbe ọ nwụrụ o mechara arụ ya na-ele onye ịmarụ ihe achị gị arụ ya na-ele ọ na-emezi okwu confession ihe o mechara na-enepe nwoke a enyere dị ya onye gbagotego na 8 enyere dị ka esi enyi mmadụ tụ arụ atụfuru ya n'ịkpa tụtụ alụ ahụ ọ na-akpa ncheta ezi ihe mpa m na-agwa bifo mpa ọ ma dịgo late ọ 99 ọ dịgo late then but ndị ncheta advice ọ na-enye mkpụkwọ na-agwa mgbe ahụ ụka because anyị bata ụlọ anyị na-ekerebe skul anyị makwa na onwere oge na because o nwere belief nne mgbe enwe belief na nke ọbụ mmadụ nta na-emere gị eme nwere ihe emenwu esi makwa Chineke so ebere isi mmadụ zekwe elu that o nwere reason you have to ụmụaka ụmụaka na-enweta knowledge ejuru asịsị na-emekwe n'ezi ọ dị ka ụmụazụ ma na ahụ na-eti na 24 years nsị a ikoaze ndụ ihe nkata bụ na-anata na eligwe n'ihe anyhow eligwe n'ihe na be mmadụ anatakwara mmadụ ihe lie ya bịa nga na-agwazi ya soro onye dute eke akwụkwọ na be mmadụ ịghọtago n'ime ama be mmadụ nọrọ ebe ụmụaka ibe gị nọ ihe si gị okwu ebe ahụ anọ n'ọgwụ mmadụ gị achụma mmadụ okwu chọọ ọgwụ okwu bịa gwa m anọrọ m mma mgbe anụkwa n'ọgwụ mmadụ efọ na ya advice ya abịa na agbacha ya nene masị ya so n'ilo ịghọtago kalenda ka esi ibeli mgbe na ndị n'oge na-eji ọfa amaka ịghọtago nwere ha ga-eme nwa ya ga-eme maka so ọ na-adị mkpa na advice anyị parents na-asị ụmụ ya ga-asọba nka enwere grudges ahụ ọ na-ewute eziokwu n'otu gịnị onwe ihe emere gị n'eli gị alịlị n'eli gị mee mmụọ onye ga-agwara ntị isi gị isi pete ụmụaka gị ejekwenebe elu taa so onye bịa nchọrọ ikwu daalụ so truth be told ọ na-afụ ụfụ mana akwụ mana onwe ndị bụ na faji ha laikiri okwu na ụka onwe ndị nne na enwe ezinụlọ in fact o nwere ezinụlọ o nwere ezinụlọ bụ na falaikili iko ịkpa falaikili esemokwu falaikili okwu ha dị ezela okwu eze in fact everyday ifufe na-ekpe bụ enwe ike everyday mmadụ na-apụ ọsị gị taa ka m fụ onye ga-erute m n'akwa ọ ya eji anya ya afụ ntị ya without mirror ọ ya eji ọnụ ya ata ajị isi ma ajị ime ma ee ịpụta na ụdị famili ahụ ilo ebe niile na ụdị ezinụlọ a ka ọ ga-awepụta ịghọta ife a na-asị na agwọ anaghị agha ịmụ ife toro ogologo ọ na-adị egwu ịpụta na ezinụlọ ahụ ịghọta ife a na-asị na apụl adịghị afọlụ far from ukwu osisi a ezinụlọ a but the issue bụ gịnị extend etu ụmụaka and ọnya ka o ji abụ ha bidokwa na-arụ n'oge mebi ya ise okwu a na-abụọ anything na-afụ mmadụ ekip kolokolo ekip omalis with you 1 year 2 ọfụgodi gị sef ọ dị echezo ọma na gịnị ya and inwe ike nwatakịrị nke ọzọ adịghị atụpụ ya ilu onye nke ọzọ a na-atụ ya ilu ọ bụrụ gịnị otu esi ezu mmadụ but then ọ bụrụ gịnị na a na-ezekwa ndị ilo maka na turuturu ndị ilo dị but I wish na as nne na nna na anyị nwere ka anyị ga-esi wee na-akọwachi ya ịghọtago kọwalị ụmụaka at least every eke market day na-asịfa na anyị makwa na onye a na gịnị anyị na fa adịrọ na mma mana ọ bụrụ ya bụ nọọ ife ziri ezi ọ bụrụ ya bụ nọọ ife kwesịrị eme nọọ maka ndụ gị ịfụfa nọ ịfụ mmadụ n'ụzọ kene onye afọ ọ famili okeke anụ a ọ bụ na ị chọrọ ka fa kene fa sịfa ekene na ha mee gịnị kenebe ndị ọzọ maka na ụmụaka na-abụzikwanụ ịgwakwa na alụfa na okenye si na-adị ekene befe mara ya ma ABDEFG ha atụsa anya bụ ifuze nwatakịrị ọ na-aga ọfụgodo okenye ka ọ na-aga ụdị eyi okenye ọnụ maka why o nwere okenye nọ somewhere mmịa na mpịa si ya gịnị eye n'ọnụ ọsabịa m chọpụta nsị kedu ife mere ụmụaka Enugu dị ka ọkafa njọ na-arụ kedu ife mere ụmụaka adịghị ekene mmadụ kedu ife mere ụmụaka nsị o nwere onye na-anafa na-eso okwu nke bụzi na apụtazie onye ọzọ ịmago na ọdịgofa na-alụ ikene mmadụ abụrụ a big deal ha fụkwa na ala Okafọ adị ekene afọ Okeke
adị ekene afụlụ Okonkwo afụlụ Mgbafọ adị ekene onye ọbụla. So I keep wondering, si na ihe a ga-abụkwa ọzụzụ. Yes, ịtụkwu nwa gị si ya nna akwa ifụlụ Okafọ ekene ya afọ ifụlụ Mgboye ọzụzụ ka ọ bụ ọzụzụ. Hello. Hello. Ka ime? I'm fine. Gaa n'iru. Ọ ya bụ netwọk. maka onye chi na-azọkwa onwe ọ bụrụ igbo ọkụ ibebanye n'ime ọkụ mkpọ Chineke napụta gị n'ime ọkụ mana mụnwa adịghịkwa advaịs mụnwa na-asụ ọkụkwa nke isi nwatakịrị ahụ ekene taa beti ị ga na ndụmọdụ ga na-ehi ya bụ ya na-agbado ya ahụ ọkụ ya kọmiketi kwere ebutu wee dota mana ọ ga na-ekene o nwere ebe ihe bọdidi n'aka dị peso ọ ga-ahịa mkpa ya o bikọs baịbụl cha ya echi ihe ọjọọ Uche ya ọjọọ. No, daalụ sọ. Daalụ. All right. Onye mụ na ya na ịmago na-echekwa ofu ihe maka ọ kwesịrị ebe anyị chee left anyị chee right chee center. Ịghọtago? Maka na ọkwa na ụdị ọzụzụ ịzụ ụmụaka dịkwa mma o. No doubt. Mana ụdị ọzụzụ ịzụ banyere ụmụaka bụzi the question. Ọ ya anyị na-ajụzi ka mgbe ahụ ị na-azụ ụmụaka gị ka ife ị na-agwafa kedu ife ị na-agwakọsị ha. Izele onye ilo dị very very important. The Bible kwuru na ya na ị na-dine with the devil gị dine ya with a long spoon that the wicked suffered don't allow the wicked to live. O mean na onye ọbụla na-achụ gị ọ na-achụ gị ka ọ gbajie gị ụkwụ ọ na-achụ gị ka onye gị poison ọ na-achụ gị ka ọ na-alụ gị akara aka gị ọ na-achụkwa na alụ gị so long as na ọchụchụ ahụ abụrụ ọchụchụ healthy competition how to get to the top. Onye a bụ onye ilo gị ekwesịghị na-ezere ya mata ana ihe na-ewute m bụ effect ọ na-enye n'ụmụaka especially parents na-amarọ limit na-amaghọ limit. O nwere ndị ọ ga-ewepụta ha sị gị ekenekwana onye a amasịzi gị oke ikenekwa onye a ekene ọ bụ na ikenere onye a kenekwa onye a and ụmụaka bụ ekenekwana onye a befe mmadụ ya ha obi fa niile abụrụ gịnị fadị ekene onye ọbụla. Ị na-apụtazi na-awandazi na-asị ka ezu ụmụaka azụkwa ha azụ nna azụ ha nọ nke azụnye ha n'ime ka ị na-afụ ihe ahụ. Ịghọtago? Azụ ha o nwee ife a na-agwafa n'ime ụlọ. Unfortunately ha amaghọ ka esi eme gịnị ha amaghọ ka esi a control ya bụ ife. Ha mara na fa ya ekene Aunty Chinazụ hapụ broda Obinna fa mara na fa ya ekene broda Obinna hapụ Aunty Chinazụ maka na gịnị parents fa akụnyego fa ụjọ na-arụ akụnyego fa ụjọ dị egwu na-arụ and ụjọ ahụ bụ ihe ọya nwatakịrị fụzia gị ọ na-ene gị anya ka ịmago efunugo nwatakịrị na-enye mmadụ a wicked look. If the first onye gị that look ihe eche na agụụ na-agụ ya mana ị na-anya ọfụma onye gị ya the second time the third time something anwe ife a na-agwa nwatakịrị a n'ime ụlọ. Ịghọtago? O nwere ike ọ bụla ngwa bụ the enemy fa kwesịrị na avoid ịmara but ọ dị very important that as a parent mee ka ụmụ gị malụ ndị bụ ndị ilo na ndị abụrụ ka hapụ extend ya tụsaa ya kpasaa net fafa bụrụ gịnị fishers of men ma ndị bụ ndị ezigbo ya ma ndị bụ ndị ajị ya. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 ọ bụ na o nwee ihe ị chọrọ itinye na ya bụ ife itinye ka anyị na-aga n'iru maka na time anyị na-emezi kwarapụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM afa mba Aunty Chinazụ. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ebe anyị na-awụsa arụ na-akpa nkata ka ụmụaka Chukwu love ụmụaka Chukwu fụ n'anya ụmụ Chineke na-enwere nsogbu obi anyị dị salịsalị
ebe anyị na-akpa nkata emeki sure na onye ọbụla kwuru obi ya kwuo uche ya maka na uche onye adị njọ. Nna ajụkwanụ gị ife ilo which is ebe anyị nọ kịta maka na gịnị mee mụ ọ bụ Aunty Chinaza nidikwa memụta one or two things amarọ m ife niile ịghọtago and anyị na-eji nwayọ agwa onwe anyị okwu ka anyị nwee ike hapụ imerụ ibe anyị arụ. Hello. Good evening. Ka ime? Adị m mma, adị m oyi. Daalụ. Why not? Onwe ya nyere Chukwu omume na. Onwero. No, ebele. Daalụ sọ. Daalụ. Ilo adịrọ mma, especially ọ bụ na valueless ilo. Especially ọ bụrụ gịnị valueless ilo na-enwere isi. Ilo bụ na gị nwa ji aka gị initiate ya. Onye ahụ enwere ife o mee gị mana for some reason ị laikrọ ka o si eyi akwa, ị laikrọ ka o si ekwu okwu, ị laikrọ na ndị mmadụ like, ị laikrọ na business. Ọkwa nke ahụ nke iji aka gị wee mepụtala onwe gị. Because normally o kwesịrị mmadụ ibe gị na-enwe anwụrị soro ya na-eme enwe anwụrị ka ị maa na ife ọma bịala ya abịalụ gị. Hello. Good evening. Adịkwa m mma. Ka afa gị na ebe isi akpọ m? Ruben. Ka ebe isi akpọ m? No, Ruben. Daalụ. Jegadi je make a peace.
It's in this country. Now, open over ekpere na mmadụ onye Nigeria ka dị so. Obodo otu a goes outside the country. Onye ọcha mejọ ọbụla dị that moment gbada gbagharị. Ọ dị ka nke ezeziri gbasịrị onye nke a chọrọ ịnụ oge dịka ya were ego onye na-abịa ịnụ ya. Person na ya kwesịrị forget Etiti maka ya gbagharị ya ruo ezi. Ọbụna ọ bụ onye ọcha ga-akwụ ya si ya nne. Ọ ga-asị ekwu ya darling, people cannot just shake it. Ọ ga-asị ya darling, please don't try this next time so that it won't affect our marriage. What? Forgive where you are. Go ahead, the lawyer. But that's not a good thing. Onye na-agwa ndị na-ege ntị Baịbụl ka anyị maka ihe dị na Baịbụl nọ na-enyere anyị aka ka anyị ihe ahụ dị n'elu ka anyị wetụkenye n'ala ihe ndị ike a beneta ọ bụla na-ekwu okwu isi ike na-ekwukwu okwu na-akọrọ ụmụazị na-enweghị ha amara anyị nwa atụtego na-ata akwụkwọ ụta ụmụazị jakwa eke na-ebi ike ebe anyị na-achị stọk ọ dịrọ mma anyị wetụkene ihe niile na ana bikọs ụka ahụ niile bụ na otu wee bịa anyị apụghị na-ebute ihe ebugote ihe n'ụta onye ga-eweta nwa ebe ahụ ọ dị lee ihe ndị nepa na-eme anyị eweta ọka ewelu ihe m na-ekenegoro Chineke bụ na redio steshọn unu na-eme ọfụma wọnda unu shama na-eji wee na-enweta tat na-achaji unu ji doze dadanlodu igwe na-ekwu okwu Ọkwa Chukwu, my brother. ihe na yo Chineke bụ na obiligwe ga na-anọ n'elu unu ga na-eme ọfụma karịa ka unu si eme onye ahụ na-ese okwu ụmụazị ya si ụmụazị emere nke nka ya nwere mmụọ Chineke ka ọ mata na ọ bụrụ ụta nke otu kwezi ka ọ kwado ụmụntakịrị ahụ ọ dị afọ ụjọ maka uche n'ilu kene m dị nwaanyị ọma. Daalụ sọ. Daalụ. Okay. Okwugo ka o si wee dị ya maka na ebe a bụ anyị na-ekwu uche anyị maka na uche onye adị njọ. Ọ dịrọ mma mana onye ilo nọzi gị n'iru onye ilo ịma na ọ ga-poison gị onye ilo ma na inye obere efe obere nwantị just nwatakịrị efe ị ga-enye ala edis omemina gị ka ihe a ga-eme onye a n'ebe ụmụ gị nọ. Hello. Okay, gaa n'iru. Voice gị dị down. Voice gị dị down. Gaa n'iru. Hey, voice gị ka dị down. O jikwa aka aka otu onwe. Jisi ike jee ebe netwọk dị kpọọ m na phone biko. Ma ọ bụ I don't know, change your phone. Ma kpọọ m na 0915 570 8347 0915 570 8347 ma 0706 048 5853. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Ebe anyị na-eji asụsụ anyị wee na-dissect okwu na-agbarie ọ na-agbada na-adaba. Ewo ndị YouTube ọ dịkwa ka m echezola unu taa. Anọ m live na YouTube nọrọkwa na Facebook. I drop our question for the day na Facebook. Nọrụ na Radio Garden nọrọkwa na radio gị. So ebe ọbụla ị chọọ isi wee anyị nwere many options. You can't even run out of option. Ịghọtago ndị NEPA wee ọkụ ọ bụ na ị nọ online chọọ earpiece tinye ya na phone gị ịnweta anyị ịmago with your phone radio app. Ọ bụ na ị chọrọ Radio Garden app nke a dị iche nke a bụ netwọk ị ga-ejikwa data in case ọ bụ na ị nọ ndị NEPA were ọkụ mana ị nwee Android phone join anyị na YouTube na Volt Odenigbo. Hello. Ka ime Happy man, ka ebe isi akpọ m ama nọ mụ na mana ị ga-agwa ndị na-ege anyị ntị.
Anya nwere amana onwe ndị na-anụ ọnụ gị for the first time. Ihe eji aka gị introduce onwe gị. No, gaa n'iru. Ya ife ọ time kwesịrị iji wee kwuo ikwe na-abazere m mgbe netwọk apụgo kịta na ọpị ma biko jisi ike ka ịkpọghachi m azụ ọ ya dị m mmasị ma ọ bụ na ịmago na ịkpọghachi m azụ. Hello. Good evening. Ke ime? I'm good. Samuel from Independent Land. No, Samuel. Okay. Because I want you to take me high. Ganir. Like, you got me about somebody like one. Our family friend, I have a family friend. Yana, my dad, number my best friend. So I remember I met by whom I did one number. So at that time, the man were not a village, my father not a village. So if I'm going to a village, every day I have to make enough for my father name of my own or men. I got them the way very hand in a village. I know I name where that I name where family land. The man just was standing case or landing castle at the time got out the room at yourself. I need one of my 5 and I have a village over there making one. Not like that. So at that time my father went more more. So my father one of the man who formed and the man had a side, so he didn't come to the area. Who is this man? Your father's brother? Yeah, I had that lake. You had the lake. Then my father the lake. Ha. Then I go to a large family. Umpagi wa nwa bịara obere ya. Oh, then on the side, sorry. One of them born a phone. So like today and I can hear mad again. So that kind of man, Biko, E for energy. You know what I mean? You say E for energy. You what you mean? Yeah. Exactly. So even when my dad died, they didn't call anyone. Mgbe mpafa ya nwụkwu tu, unu eme gịnị? Aka onye wetalụ. Right. So when I call somebody, from childhood, if you say the person, man cannot do the person because of the your dad is not play me call me. So yeah, the serious matter. I'm not sure guys are not. Yeah, wow. Dalo. It's a pity. Na ndị adults. Ihe na-ewe m iwe bụ na ndị adults are safe. It's a pity. Asị na ilo adị eru na ozu. N'ilu anaghị abụ maka mgbe mmadụ nwụrụ, mgbe onye ahụ nwụrụ. Onye gị na ya nke ihe na-anọ, onye ahụ anwụgo. So from Igbo friends, good brothers, esi na abailu. Amara m na parents unu agwala ihe kpatara such thing, but for nya bụ mpa ga-enwe, nya bụ nwoke abịarọ. Mfọrọ na o shiri ike. O shiri ezigbote ike. The reason gbagote. Hello. Hello. Good evening. Ke ime? Oh, Adị m mma. Okay, aka onye weta. Ị nọkwala onwe gị mkpọ gị. Oh, daalụ sọ. No, they're very unfair.
Oh yeah. Dalo. Dalo so. Chukwu na ya eme na ebere ka ife n'ebe anụ abụrụ nwa mgbe nta very soon. Ka ọ bụrụ nnọọ ife belụ n'abalị. Maka na ya bụ ihe ọ dụbagokwa ewere ogo nnọọ ka onye nwe ga-ama. Ọ dụbago too much. Ọ dụbago nnọọ ife mmadụ ga-eji wee tinyezie isi na ofu ife nwa. Maka na ama m na ọdrọm ka anyị ga-eji wee jee ọ na Enugu na-enwekwunu mmiri. Ma mgboro na ya awụ arụ na n'Enugu nke a ka mmadụ nwee ike lalụ nwa ụra n'abalị. Hello, good evening. Okay. Happy man. No. Daalụ sọ. Daalụ, Chukwu gọzie gị. Chukwu gọzie gị, gọzikwa mmadụ niile bụ n'ụbọchị nke taa maka na without you people aka akwa m ị na ebe a. Without you people ndị na-egekwa anyị ntị na-amụta ife ama na-amụtakwa anything maka na nke bụ eziokwu bụ na otu ọbụla o sikwa n'ala dị ịma na malụ na o nwere ndị ife ị na-ekwu na impact o nwere ndị ife ị na-ekwu na-abala uru echena na okwu gị na-ana n'ikuku mba ọ bụrụ eziokwu ụbọchị anyị ga-enwe testimony time ọ ya adị egwu ịghọtago ụbọchị na anyị kwanara enwe testimony time ọ ya adị egwu. Alright, so anọ m na Facebook. Okay, Nnamani Okorie Achieke Sem, I will tune Odenigbo now 1 hour ago. Also Francis Omaga Nnamani from Amagunze in Enugu State. Uhuru Chioma and Tichinazo, keep up the good work. Daloso. Olise Meka Shedrak Wankwasi mgbede ọma and Tichinazo. Ọdịghịkwa mma mana aka nze ọzọ asị na gị agbara onye iro gị ọsọ maka ịdị ogologo ndụ. Okay, ọ dịghịkwa mma mana aka nke ọzọ in other news asị na gị gbara onye iro gị ọsọ maka ịdị ogologo ndụ dịka onye gị na ya na-azọ ofu ọkwa ọchịchị.
ọkwa ọchịchị anị na-afụta onwe ha dịka onye iro. Ụdị ndị ahụ nwere ike isite n'ụmụaka gị mee gị ihe onye ahụ ga-eme mee gị ihe onye ahụ ga-eji bee akwa arịrị. Nchịkọta m bụ ka ụmụntakịrị anyị na-ewepụta oge tụlee ụdị mmadụ ya na nnefa na nnafa na-enwe iro tupu ha enupụrụ nnefa na nnafa isi. Alright? Okay. So ihe ọ na-akọwa bụ gịnị? Nne na nna gị sigodo gị mee ife a, na-emekwa ya, mana take your time analyze ya bụ okwu mara na ife ị kwesịrị ime ma ife ị kwesịghị ime. Daalụ sọ unu niile bụ nọ na Vote Odenigbo na Facebook handle anyị bụ Vote 104.3 FM. Biko jee follow anyị na Facebook, ịghọtago, so that ụmụ ife dị otu a gasị ọbata inwe ike sonyelu na ya. Hello. Good evening. No. Dalo. Dalo. Daalụ sọ. Daalụ. Chineke ga-enyekwana m ike na-akpọ ya bụ nọmba ka m ji nwayọọ wee na-akpụ ya. Sometimes echekwa m na ma na-akpụ ya nwayọọ mana adịghị m ama, iwu na-adị n'ọkụ. Alright, so 0706-048-5853 ma ịkpọ na 0915-570-8347. Achọrọ m one last caller, just my lucky last caller. Ka m nwee ike pịachie ya for the day. 0706-048-5853 ma ịkpọ na 0915-570-8347. Alright, ka m jee na YouTube. Onyejekwe Cecilia sim, hello lovely Auntie Chinazo, good evening our Votes Odenigbo family. Advising children to be enemy of your enemy is not good at all. Instead, tell them to be careful whenever they are around the person. Also, tell them what transpired between you and the person so that they will not see every adult as an enemy. My point exactly. Yeah, drive home. I asrogi agwana gwa ụmụaka gị, because I'm telling you, onye locha enweta gị ha chụọ gị achụọ gị achụtara gị, ụmụ gị ka ya ga-achụ. But gwafa why? Ma ọ bụ na ụmụaka pempe ma ka ị ga-esi wee gwa, ọ bụ na Bible ka ị eju esata wee gwafanya, ọ bụ na cartoon ha na-enego, because as a parent ị kwesịrị isi ụmụ gị na-enene cartoon ka ịmụ ụdị cartoon fa na-enene. Ọ dị very very important. Ịtụ ụmụaka adịrị easy. Ọ dịrị easy. Gịnị nwekwe the proper way isi wee zụfa bụkwa another thing. So na asị unu daalụ. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta. Asị unu ka echi niile bụrụ ụbọchị ọzọ mụ ga-anọ na Volt 104.3 FM. Anyị akpago nkata dịka ụmụ nwanne, anyị atụkọ gị isi ọnụ, nwee ike nyụkọ ọdụ mamịrị, onwe ike gbaa ọfọ. Ya tago ebe ọbụla ị na otu ọbụla o si wee dị, malụ na gịnị mee na Men Day. Daalụ no Fino featuring Flavor. Aga na ebe ọbụla. Daalụ.